periko mo ata to na ngada nne ya gero mu tiro na ejere mo gbakọ ndị ọkara mmadụ ọkara mmụọ n'obodo ndị mmụọ na aka nọ ndị mbụ na ndị gara na-agba izu ihe ya eme maka ọdịmma obodo Biafra Igbo mụrụ ụzọ mụọ ọzọ unu ma nọ na-eme agbacha izu akara ntị onye okwu na-ekwu onye ogige a na-ege ọkwa na aka ndị mbụ na ndị gara na wee gwa m na nje egwu Igbo na ọ na-arị mma ogori nụọ dị na-abụ ọhọrọ ofu na anaghị ebere chi na-abụ ofu mgbe na Igbo anụọ na dị na-abụ na dị nke mbụ ndị South East gọvanọ ndị nke abụọ wee wụrụ Ọhamadike Biafra Maazị Nnamdi Kanu na ngwazi Igbo na ha họrọ ofu ya wụ ndị mbụ na ndị egere na-agwa m na ngụcha ntị m na ntị ya anụ ihe ahụ ma ha ka okpu ata na ọ na-eme atụọrọ ọmara ọmamara atụọrọ ofe ka ofe isi n'ọhịa na nweta amaghị ihe na ụkọ ọmụmụ n'ọkwa na ofu ihe na ọwụ na Igbo mara ihe na ha ekwesịghị ị na-eze ege ndị South East gọvanọs ntị maka na ihe ha ji obodo anyị azụ politiks ọ na-agwa m n'eziokwu na mme ka obodo mara na ndị ahụ oke amụsị na-atụ Igbo na-ahụ Igbo ọnụ n'eziokwu na ndị ahụ mmiri ime ala na-egbu ji na ndị ahụ ndị soro mmụọ gbuo mmadụ soro mmadụ jewu na akwa na eziokwu na ndị a dị ka agwa abalị na-enwe onye ma ebe ha dowere isi ma ọ bụ n'ugwu Awụsa ka ọ na ndịda be anyị na ana-adị mma uru ha wụ ndị nze na ọha nwariri ego ụzọ obodo anyị ndị mmadụ na-anwụrụ ihe mberede okporo ụzọ nọ ndị a riri ego ọkụ obodo anyị Igbo ji nọrọ n'isi ruo ma taa n'ọkwa otu ndị azụ uru ego ahụ eji wee gbapụrụ obodo mmiri dowere ihe ụmụ ha na ụmụ ha adịzie ka ndị bịara ụwa ahụ n'obodo nna anyị gụchanụ ntụ na Igbo mụrụ ụzọ m ọzọ ọyị m na ga-agwa Igbo ahụ ezigbo ọyị karịa ọyị m na agwakwara m Igbo agwa na eziokwu ka m na-agwa unu ọkwa ndị a ji ajọ ọchịchị wee kụọ obodo anyị ngwọrọ wee na-agwazi na unu gee ntị na onye gbara mmadụ egbe adịghị mma ewu ya mgbọ ha ragụwu na akwụ unu ekwekwana nna agwa unu ndebe anyị na ndị ahụ agụ na-eche mba na ndị ahụ agụ ji ahụ obodo akpara ego gụchanụ ntụ na anụ m agwa unu na obodo azụ okwe eri okwe ukwu onye aghọgburu ka a gbara ọkwa anụ m ka ha na-agba izu ka a ga-esi wee kwụsị sit at home oke ụbọchị emepere maka ebumọnụ na ekpere maka ọdịmma obodo Biafra ya na agbamume onye ndu ala Biafra Maazị Nnamdi Kanu ha na-agwa obodo ha jewe ahịa ha jewe ọrụ na ha na ya na ha na-eche ha wee tisa njukene ha mgbe ndị Fulani esmen na-egbusi ndị na-eje ahịa egbusi ndị na-eje ọrụ gịnị ka ha mere ihe ha pụtara ime wee saịnara anyị open grazing ka anyị na-arụ ma jiri zọwazi ya na nna anyị n'eziokwu ndị be anyị onye ekwensu weta isi were isi ndị a yiri m ekwensu n'anya mgbe ha ji aza ezigbo mmadụ n'obodo wụkwa mgbe elekshọn na kampen ruru ha abido taba ọka na striti bawa keke bawa menshin na enyi mgbe ha winere elekshọn ha emechie keke mechikwa menshin n'otu aka ha iji wee gwa obodo na ha wa arụsị gburu onye na-enye ha nri ha wakụ echehuzi onye hụrụ ha ọdụ n'udu mmiri mgbe ha ji azụ omere ọrụ mepụrụ ndị ọ na-ahịa ahụ humanitarian philanthropist wuo oge kampen na elekshọn ha ekebe kọprais atọ ụmụ ogbenye ji ata ahụhụ ahụ anọ asị m ụchụ gbahụkwee ha n'eziokwu ndị be anyị gụchanụ ntị unu nna m gwara m na ofu mkpụrụ okwu ezu onye nwa mara ihe na nweta ọhụrụ mara ihe mara anya rọrọ arọ mara nke nere ene ọkwa atụrụ gbara ụmụ ya jụba ya ugboro ne ka ihe emu na unu amara ihe nke mbụ si na ofu ugboro nke abụọ si na ugboro na-abụ ọkwa mgbe e jiri ji ebu n'aka si na ihe emi eme na nke mere onye ọzọ ka ya eji wee mara ihe nna ajụzi Igbo kemgbe unu ya ama ihe nwata jụrụ ihe gburu nne ya ọsị na-eju ajụọ ihe gburu nne ya ọsị na-eju ajụọ ya gịnị ka o ji n'aka ọsị na-eju nwa ahụ ndụ anaghị agụ ya unu ka na-ege ndị South East gọvanọ ntị ịma na ọganihu anaghị agụ unu gụchanụ ntị unu ndebe anyị n'eziokwu ka m na-agwa unu ihe nnọkwa nzi nwata ụkwụ ogirisi ebe a na-efe mmụọ jebezie n'ukwu mkpọrọ aka m adịghị ya ọ na-eme atụkwara ọmara amarụ onye mara asụ ya sụọ n'ikwu ime ha asụ sụọ n'ala nna m gwara m na ome nke ahụrụ n'anya ka a na-ana aka Maazị Nnamdi Kanu Ọhamadike Biafra wụ ya nwa buoro agha ndị Fulani na-ana anyị ọkwa otu ya nwa na-anụ ọgụ na-ata ahụhụ maka mmewu a na-emewu Igbo were agwụ nnọọ ya ka anyị ga na-ege ntị ọ sị nọrọ n'ụlọ Igbo a nọrọ n'ụlọ ọsị anyị jebe ahịa anyị ejebe ahịa nọọ ya wụ Moses onye nzọpụta oge nke anyị n'eziokwu Igbo mụrụ ụzọ m ọzọ o doro m anya na obodo a bi n'ime ewu obodo onye kwuo ọnwụọ ma ịnwụ ha anwụ ihuo ehuo mana egwu anaghị atụ m o doro m anya na onye ahụ na isi m na-awa aja eji nke wee chụọ na-agọziri Ọhamadike na ndị Biafra ọhụọ na-ekwu na Biafra ya adị ọgba anyị na mma ya ehuru ọgba anyị na njọ ya ehuru onye ahụ na isi anyị na-awa aja n'obodo eji nke chụọ ọkwa ọja duru m na maka nnawaka n'obodo ndị mmụọ na ebe ntị bi ekeka